Onyeisi ndị uwe ojii na Anambra Steeti Echeng ekwunwego na ya na ndị uwe ojii dị njikere ịfụ na akpụpụtachara ndị niile aka ha dị bụ ndị kpara alụ na nso a bụ ndị tọrọ ma gbuo onye na-eje ụlọ ọgbakọ Anambra Steeti Honorable Okechukwu Okoye nakwa onye enyemaka ya bụ Cyril Chegbuka. Paul Ezeoka na ebe a ma weta ozi a. Ya bụ onye omebe iwu na onye na-arụrụ ya ọrụ bụ ndị atọrọ ka ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 15 na obodo Ọraeri nke dị n'okpuru ọchịchị Agụata wee bụrụ ndị emecha gbuo mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi ụlọ ọrụ ndị uwe ojii n'Amawbịa ka Maazị Echeng nọrọ kọwaa na ndị ọrụ uwe ojii na ndị ọrụ nchekwa ndị ọzọ na-agba mbọ ịhụ na enwudere ndị aka ha dị na ya bụ ihe ma mee ka ha bụrụ ndị ekpere ikpe. Ọ nọrọ kwue na ya bụ ihe bụ ihe na-agba anya mmiri ma nkwue mwute ya nwere na ndị ọrụ uwe ojii ndị ọrụ nchekwa ndị ọzọ nakwa ndị na-enweghị ka ọha ha bụ ndị nọ n'iru ogbugbu niile dị iche iche nke ndị ya bụ omekome na-eme. Maazị Echeng na otu gọvanọ Chukwuma Soludo nakwa ndị ụlọ omebe iwu Anambra Steeti na-ịgba mbọ ịhụ na akwalitere ọnọdụ nchekwa na obibi ndụ ndị mmadụ. Ọ nọziri kpọọ oku ka ndị eji okwu agba izu n'obodo nakwa na Anambra Steeti bụrụ ndị tikọrọ aka ọnụ inye aka iji hụ na akwụsịrị ya bụ nsogbu nke igbu ndị ọrụ uwe ojii na ndị mmadụ kwa ụbọchị na Anambra Steeti.